Igbo ndị ọma anyị abịakwa ọzọ anyị nọkwa na ndọrọndọrọ ọchịchị n'isi mbido telivishọn na-akpa uru na ọghọm dị na ikepụta ndị uwe ojii nke polisi. Eze nwanne nwoke iji okwu n'ọnụ tupu anyị aga ezumike ngwa anyị wee na-asị asị na enwere 334,000 policemen. Ihe ndị ahụ na-agụ 300 elu n'ala police command police ihe ndị awụghị ha na-ekwu okwu ihe na-ekwu okwu ya bụ na ha amaghị ihe ha na-eme. Onye o si n'aka nsogbu m ga-abụghị ebe ndị o si n'aka nsogbu obodo anyị awụ Naijiria awụghị steeti police ma ọ bụ federal police ọwụ ya wụ the problem. Nsogbu a na-enwe wụ na ndị a na-ewere na ọrụ ịrụ ọrụ polisi amaghịkwa aka na anụkwa aka ekpe ha. O nwere ndị na-arụ ọrụ polisi na-amaghị aha ha ede. O nwere ndị na-apụ n'ụzọ ha nwere nke stọpụrụ m n'ụzọ ya si gị weta akwụkwọ moto gị tinye ya akwụkwọ moto mere expire ya nleta ya sị gị n'otu ezu gị ọ na oge na-atinye ya akwụkwọ mana akwụkwọ ahụ na-atinye ya adịghị mma. Na-agwa gị ha ma adịghị mma. O nwere ndị na-aga o nwere enyi m nwoke na-arụ n'ụlọ akụ ha ga-ebiri ego n'ụlọ akụ inye ha akwụkwọ sị ha dee ihe na-akpa application ha ji ewere akwụkwọ ha ga-edeli ya. Ọtụtụ ha na-aṅụ mmanya ịhụ ha n'ụtụtụ ha na-aṅụ mmanya ịhụ ha na-ehi ha na-aṅụ mmanya ịhụ ha abalị ihe mmanya mgbe ha ji egbu ndị mmadụ ha gburu ndị mmadụ ha ebe a egburu ndị mmadụ ga-ebe nke ahụ ka m gwa gị ihe m chọrọ ịgwa gị ugbu a dịka a na-ekwu okwu steeti polisi ọ wụghị ya wụ nsogbu a na-enwe n'obodo anyị bụ Naijiria. Nsogbu a na-enwe na ha na-enwe ezigbo ọzụzụ. Eziokwu ọchịchị etiti na-emekwa nke ha ebe o ji jọọ njọ n'ihi ọ bụrụ na ị ga ebe ndị a na-akpọ ndị uwe ojii bi ihe ndị ọ na-agụsịrị gị na sị gị lekwa na ebe a dị mma na ha nwere ịga ebe ha bi ebi gị mere ha ebere ọ dịghị ụcha a na-elekọta ya anya ọwụ izi gị otu o si dị n'obodo anya ka m bịa. Ọ bụrụ na otu a ha si nọrọ ha anaghị enwe ọzụzụ n'ihi na ndị na-arụ ọrụ mụ na aga abụọ nwere mgbe ọ na-eru chekwa tupu mmadụ abụrụ onye uwe ojii akweche m na aga ọzụzụ tupu gị bido ọrụ ị na-arụ akwekara ọzụzụ ị gara aga ọzụzụ ma taa ka ihe na-apụta n'ime ya mmadụ na-amaka oge mgbe i were mmadụ n'ọrụ onye gụrụ praịmarị 6 ọtụtụ n'ime ha nwe ndị gara mahadum pụta na-ewere n'ọrụ ịhụ ha ị na-ama na ndị agụrụ akwụkwọ n'ihi nke ahụ ọwụ ndị ahụ ị gaghị ahụ ndị ahụ ndị gara mahadum ndị mmadụ ihe ha na-eme ha bịa nọrọ n'ụzọ bụrụ egbe sị na ha na-eche moto na-aṅụ mmanya. Ama m ihe m na-agwa gị nsogbu anyị ewu na otu ahụ ha si were ndị ahụ gara mahadum wu ndị mmadụ ihe ha na-eme ha na-ekwe nọ n'ụzọ ihe na-aga ekwe nọ n'ụzọ ṅụọ mmanya ime ihe ndị ahụ dosa ha na ime ọfịs ha na-eme administrative work. Otu ahụ ka a ga-esi were ndị kwesịrị ime ihe ha ga-eme ha nọrọ n'ụzọ ha dị ka ndị dictative. Ọ bụrụ na isi n'obodo anyị wụ Naijiria pụọ gaa ihe dị ka South Africa ma gaa obodo oyibo ihu ndị na-arụ ọrụ ndị uwe ojii ọ ga-agụ ha agụrụ ịrụ ọrụ ahụ. Ndị na-arụ ọrụ uwe ojii n'obodo anyị wụ Naijiria ka ị hụrụ ha ajịrịja na-agba ha n'ahụ okwu ha na-ekwu ụkọrọ ọnụ ha si apụta otu ha si aga ije moto ha ji eji arụ ọrụ ahụ ga-egosi gị na o nwere ihe dị njọ na ihe na-arụ ihe m na-ekwu okwu awụghị ha nwa ịlọta megịnị bịarụ ọrụ. O nwere ọbara nnụ ha n'ime wụ ọbara ọjọọ nke mmụọ a ga-asapụ. M na-agwa gị eziokwu ndị a akparamagwa ha mere gịnị jọrọ njọ o so n'ihe mere ha na-arụta ọrụ ha kwesịrị ime gịnị ịrụ ghọta ihe m na-ekwu ha were akparamagwa ahụ lọta kpọkwa ya steeti polisi ihe na-ebe ọ na-ebe ga na-ebe a ga-agba mbọ sachapụ ihe ndị ahụ. Ana m asị na ọ dịghị mma o nwere uru nọ n'ime ya n'ihi na mgbe ahụ onye wu gọvanọ ga-akpọ gị nọrọ ọrụ ya jụọ ka ihe mere ihe dị otu a ji mee ma imeta ya eme gịnị ya ewepụghị ebe ahụ. Mana ọ wụrụ na a ga-enye ha ọzụzụ kwesịrị ka enye ha m na-agwa gị eziokwu ma steeti polisi ma nke federal ahụ otu ahụ ọ dị ka ọ ga-adị. Ngwa ka anyị lebakwa ya anya n'ụzọ ọ dị etu a ikwere na ha ebe a ha nọ na-arụ ebe mba ndị ọzọ ha kpakpa agwa otu ha si akpa ma lọta na be ha mana ndị be anyị na-asị na ọkụkọ anaghị ata akwa ya n'ihi nke a onye ọbụla ma onwe ya ọ mana ya mee dịka a na-ekwu abalị ole na ole gara aga egburu nwa amadi Kolade Johnson nke a na-ekwukwa na Ajegule egbuo mmadụ abụọ. Ị nụrụ na obodo gị
amụrụ gị ebe ị n'uto gaa ụlọ akwụkwọ ọta akara mmadụ niile ma nna gị mara nne gị ya ka m na-asị onye ahụ ọ ga-akpa agwa ka onye nwa mmefu ka ndị na-aga abụ jigbo ndị mmadụ na vileji ha nna ajụghị ajụjụ ihe ọjọọ wụ ihe ọjọọ ma nke ilu ahụ ị tụrụ onye ọjọọ wụ onye ọjọọ ọ bụrụ na ị gara obodo unu ugbu a o nwere ndị na-achọghị ibu uru o nwere ndị nọ ebe ahụ ihe ha na-emewu iwere ihe ndị ọzọ ịkpa agwa na-abaghị uru ha achọghị ịma ọ wụzie na e nwere ndị uwe ojii ma ha wụ steeti polisi ma ha wụ federal polisi akwa ikwuru okwu steeti command ebe a ọ dịrị ndị obodo ahụ ide akwụkwọ degara ndị uwe ojii nọ n'obodo ahụ si ha lekwa ihe na-eme n'obodo ahụ ma ndị uwe ojii ahụ ọwụ ndị ebe unu ma ha wụ ndị ebe unu ha ga-akpọpụta onye ohi ahụ mee ihe kwesịrị ime ya ihe m na-achọ ime ka ịghọta awụ na onye ọbụla nọ na-etiri mkpu steeti polisi iwere ndị uwe ojii si ndị steeti ka ọ nọrọ ha n'aka wepụta nke gị awụghị ihe ga-eme ka udo chia n'ihi nke a makwara na ihe ndị a si ihe ndị a na-akpọ ka ekegharịa obodo anyị wụ Naijiria nke a na-akpọ restructuring n'okwu oyibo nke a so n'ime ya n'ihi a na-ekwu na ọwụ true federalism na-enweda ihe a na-akpọ true federalism na ọ pụtara na steeti ọbụla ga-enwe ndị uwe ojii nke ha otu ihe m na-ekwu ana m ekwe ya ịma ihe anyị na-ewepụtara ndị mmadụ ihe awụwụ ihe anyị na-akọrọ ndị mmadụ taa awụ ihe gbasara ndị uwe ojii nke steeti isi ka steeti ọbụla nwere nke ha mana m na-eleba ya anya na ihe mere obodo anyị awụ Naijiria ime ile anya taa ha na-ekwu okwu ya awụ nchekwa obodo security problem here and there ihe mere o ji dịrị otu ahụ o ji dịrị awụghị na polisi anọghị na steeti by steeti ọ bụghị mere o ji dịrị otu ya ka anyị na-ekwu ọ bụrụ ma iwere nwa dị ala tinye na be ya ọ bụrụ iwere nwa dị ala ịghọta ihe m na-ekwu ọ bụrụ iwere nwa dị ala tinye n'ebe ya wichekwa ebe ya ị ga-ewere nwa dị ala na-amaghị ihe ọ na-eme tinye ebe ya a ga-elebara n'onye ahụ tupu akpọpụta mmadụ a ga-elebara ndị ka na-achị obodo anyị wụ Naijiria ndị ka na-achị obodo anyị wụ Naijiria na ngwụ ma prezidenti ma gọvanọs ma ihe awụcha nwa dị ala ma ndị polisi nọ n'ime ya ha niile wụ ndị Naijiria ihe na-ekwu gbasara nwa dị ala bụ onwe mgbe ị ga-eme steeti polisi na steeti polisi apụtakwa gị na ọ ga-eme ịbịa na Abia steeti gị sị ma ọwụ onye Abia steeti ga-ewe n'ọrụ ọwụghị ya wụ steeti polisi nwa dị ala awụghị ya ọ ga-awụ onye si na steeti ahụ pụta onye a ga-akpọbata na ndị ahụ ị ga-akpọrọ onye si Kafanchan gị si abịa wụrụ nwa polisi na ọ bụrụ na ị nweghị onye nọ na steeti gị na-amaghị ihe ọ na-eme gị na-eme ọ ga-amata na ihe ọ na-eme na niile ọ ebe a ka a mụrụ ya ka otu o si amata ihe ọ ga-eme ka ihe mere ha amaghị ihe ha na-eme ugbu a ngwa chere ka m gwa gị ka ihe mere ha amaghị ihe ha ị na-eme ga-akpọrọ onye si Katsina ka m njimatụ gị si abịa wụrụ DPO na Brass o nwere ike ogwutube mmiri kama amụrụ ya gị were ya bịa wụrụ onye na-elekọta Brass local gọọmenti na Rivers n'ihi nke a ndị ike banye na mmiri ka ihe ọ ga-eme nsogbu adịghị ya n'ihi nke a anyị ga na-elebakwa ka o si aga ị na-ekwu ọ na-aga ndị na-ege anyị ntị ọ na-ahụnanụ ka o si aga ọ bụ uru na ọghọm nke dị na ndị uwe ojii nke steeti ka a ga-esi mee ya anyị ga na-aga n'ihu ị na-elekwa anya na onyonyo gị ị ga-ahụ ebe a ga-esi na-akpọtụrụ anyị nke Twitter, Facebook na Instagram na ndị ọzọ ọ bụ n'oge ndọrọndọrọ ọchịchị na-esi mbido telivishọn anyị ga-abịachite ọzọ eje n'ebe ọbụla